biko na o nwere ihe m chọrọ ịghọta. Ana m agụ akwụkwọ akọ nke nwa bekee kpọrọ Vanguard, ọkwa ya? Wee gụtụ ebe nwoke ma na-akpọ Miyetti Allah, ka ya si na bụ Miyetti Allah ka ọ sị na bụ Miyetti gịnị. O wee na-akọ ya ti na-asị na a chọrọ ka ndị ugwu, ya bụ ndị a na-achị ehi, ndị Fulani, ka e nwee ndị na-akpọ ndị vigilante, ya bụ ndị na-eche nche. Biko asị m ka m jụọ, olee ihe nwa amadi a na-aṅụ? Ọ na-ese ihe? Ọ na-aṅụ Igbo? Ọ ṅụrụ kaikai? Ọ na-aṅụ nke a na-akpọ India hemp ọ gịnị? Ka ihe nwa amadi a na-aṅụ? Olee ndị a chọrọ iche nche? Ọ bụ ndị Igbo ka ọ bụ ndị ole ka ha bịara iche nche? Asị m ka m jụọ, olee ihe mere ndị a ji na-achọ vigilante na vigilante, akpọ ndị vigilante n'ala Igbo? What for? Olee ha chọrọ? Olee ihe eji ha eme? Nsị ka m chetara gị, onye Igbo na-ege m ntị, na-ekiri ihe m na-eme ugbu a. Nwanne, nke a ga-egosi gị na agwọ nọ n'akịrịka. Ndị kwu ebule oge eruola mgbe ha ga-akụ ndị kwu atụrụ. N'ezie a sị na onye ndị iro gbara gburugburu na-eche ndụ ya nche mgbe niile. Ndị ugwu ji ala Igbo gbaa gburugburu, ha na ebe niile, mana ọ dị ka anyị na-agbachi nkịtị mgbe ụfọdụ. Ọ bụrụ na ilezie anya, ị ga-achọpụta na ị gaa na ugwu Ọba nke dị n'Oji River, ha juru ebe niile. Ha nọ gbaa ugwu Ọba gburugburu. Ala ha nwe aka nri aka ekpe, ha nwede mmiri ebe ahụ. Ọ dị ka ọ dị ndị gọọmenti bụ ndị gbapụrụ ha mmiri. Ala ahụ ha azụọ ya azụ, egoghị ya ego, akwụghị ụgwọ ala, kama ịbịa biri bisa ebe niile, ị na-akpọ ụmụnne gị abịa. Ọ bụrụ na ị gaa na Amansi na Ọka, a jụrụ ebe niile. Nwanne, ọ bụrụ na ị gaa n'Ụmụnya na Anambra steeti, ha jụrụ ebe niile. Nnewi ha nọ, Ọnịcha ha nọ, Abia steeti, Lọkpanta ha jụrụ ebe niile. Na Aba ha nọ, Owere ha nwe Owere, ha jụrụ ebe dị iche iche na Owere. Ha nọ n'Ọkigwe, Ebonyi steeti, Enugu. Asị gị m ka ị ghara ịnabata ndị ọbịa. Ndị Igbo bụ ndị ama dịka ndị na-anabata ndị ọbịa, mana mmadụ anọ na be ya nọpịa mkpụrụ amụ ya, a na-eme nwoke anaghị anọ na be ya nọpịa mkpụrụ amụ ya. Biko asị m ka onye ọbụla gbado anya. Amaghị m ihe ndị a na-akọ si na a na-achọ vigilante, ma ndị ga na-eche gị nche. Ndị a na-eche nche ọkwa ndị na-emebi ihe kọrọ n'ugbo? Ọkwa ndị a kpatara ụnwụ ji dị n'ala Igbo ka ọ dị ugbu a? Ịkọcha ihe n'ubi emebie ya. Yọta na soso Ebonyi steeti, ihe niile ndị mmadụ kọrọ n'ubi agwụla agwụ. Ehi na-abịa tacha ya, fim taa ji. O nwere ebe nne m na-akọ ugbo, ọ na-akọ akpụ ebe ahụ. Agwara m nne m ya gazi n'ebe ahụ ọzọ. N'ihi gịnị? Ndị ugwu anakọla ebe ahụ niile, taa ihe niile nwaanyị ya kọrọ kpamkpam. Ihe na-ekwu bụ ka m jụkwa ọzọ, Miyetti Allah ọ bụ Miyetti ara ka a na-akpọ ya? Ọkwa Miyetti ara nke ọbụla ọ bụ Miyetti ara o, ọ bụ Miyetti Allah, ọ bụ na ara na-agba ya o, ma ọ bụ na o nwere kaikai ọ ṅụtara. Ihe m na-ekwu bụ onye ọbụla sara ahụ ya chịrị akpakọ ya n'ebe o dowere ya. Ọ gwụla ka ọ ha m n'ọnụ, ọ bụ n'ọnụ ukwube. Nwanne, ka ị na-ekiri ha, sọskraịb. Ị na ihe m na-ekwu? Ihe ọbụla ọsọ nwa amadi ahụ nghọta, onye ọbụla kee nkwụcha na nkwụcha abụghị ụjọ. Chetakwa o na onye ndị iro gbara gburugburu, ndụ ya ka ọ na-eche nche mgbe niile. Ngwa ya gazie, ya dịrị onye ọbụla mma. Ndị Igbo ibe m, ndewonu.